Okay, I want to do today. Very strong question. Me ọjụ ajụjụ asịrị ike. Mana share because ka eme na ụmụ nwanyị na ihe akwapụta akwa o ji ego ka na-afịa gwele ego tọbụkọ mmadụ na-agachi na ego ego taa. Otozie dị akwapụta ọ na-aga ọ na-adị aka ọ na-adị aka because akwa dị very short. Some of them bụ skirt, some of them bụ short gown. Ọ na-adị aka ka ọ gbada rute na n'ihi ya. Ihe afụzi ha na ọ dị ka ọmakọ mgbe o jigo akwa ọ ma mgbe o jigo ya. Ya bụ afịa ka onye ọbụla kpọsa business ya ka ọ nọ. Akwa ahụ ogo ọ na-eyi ọ ma ya ogodi ewere ego dị ya ọ ma mgbe o jigo ya. Mana issue na go bụ mugu to dị akwa. Ogosi na ndị oji maka wee ego dị akwa. Ide akpọ ide ezu afịa ọgbọsa. Afịa na-azụ ka ọ ma anya go amara ya dị business. So onye nwere maka na mara ya dị business ya ka o ji akpụtu ya. Ihe ala ekpu ya aja afa. Ihe ala ikwu aja okwu n'isi ya. So o kputu ya go efile na dị akwa dị short ọ na-akpụte. O rute ndị oji maka ago dị akwa o rute ebe ha nọ. Nwanne ọ rapụ dị akwa ọgbago. Maka selling point ya. Afụ the time full selling point ya fugo si kpọsa dị ya. Ọ ga-ekwe ọ na-ekwe ọnụ. That is true. 70 to 80% of ndị na-eyi dị akwa ma ya ejigo ha. The other 30 to 20%. 30% amaro ha jesu ihe n'ibe ha na-eyi. 70 to 80 ma ya ejigo ya. So afịa ka ha na-azụ nwanne ya afịa na amaro ya pack ya one side. Afịa na-azụ ka ọ ma anya. Ọ bụrụ mara ya na-eme were gị mee ya na-eme.